ihe anụwa bụ ajụjụ mmadụ jụrụ m na inbox, mana achọrọ m ka m were vidio anụwa wee saa ya ka m wee reach more views, more audience nwekwara ike ịnọ in such dilemma. Ịma na based on ife na-aga on na Anambra na iwu gọọmenti merụ na ihe ndị ọzọ, ọtụtụ ndị mmadụ na-atụzi ụjọ ịga mmiri. Ọtụtụ ndị mmadụ na-atụzi ụjọ ịga mmiri wee na-ajụzi somebody wee na-ajụ m kedu otu ọzọ enwere ike isi were ukpe ile ọma without agawo mmiri. N'uche ezi nwa Anedo, n'uche onye adịghị njọ. Ịma na ụmụ ife otego nkụzibelie. Ọ bụrụ na gụwa bụ onye jụrụ ajụjụ a n'inbox m na ị na-pay attention to nkụzi m na-enye in the past na this my page, you won't be asking this question. Mana let me still refresh our memory na nkụzi ndị nyegoro. Ọdụ ụzọ dị iche iche mmadụ nwere ike isi wee kpere ile ọma ndị otu ndị mmiri ya. Maka na ndị mmiri bụ mmụọ, fan everywhere. Fan nọ n'anyanwụ, fan nọ n'ikuku, fan nọ n'aja ana. Kpata na mmadụ nwere ike igolo ọkụkọ kpọọ ndị otu ya gbuosarafa ọbara n'aja ana, ha anaghị ya. Ịghọtago? Na gwa chọrọ ikpe ile ọma without agawa na mmiri. Ekwukwaziri m sị na any water substance, anything akpọrọ mmiri a na-aṅụ, mmiri eji awụ arụ, mmiri eji esi nri, bụ gateway to your water kingdom. You can connect to your water kingdom using any water. Biko ị na-esonyere m nye aka wee na-atụsa ozi a. You can, in any presence of water, you can speak to your ndị otu from there. Ịghọtago? Anytime ọ bụla ezi nwa Anedo bịara in contact with water, I speak to my ndị otu. Anytime ọ bụla m bịara in contact with water, whether ma ọ bụ na m gbara mmiri na bucket ka m wee wụọ arụ, that water, ana m afụ ya as river, as na mụ nọ na river. Mmiri a mgbanyere mmeji wee wụọ arụ. I call on ndị otu mụ na that water, mkpọlite ha na that mmiri a nchọ iji wee wụọ arụ, gbafe okwu nkwuche were m ya wụọ ahụ. Kpee ile ọma dị ya, were ya wee wụọ ahụ. Mgbe ọbụla m welitere mmiri ka m ṅụọ, mmiri ahụ m ji n'aka ka m ṅụọ signifies the presence of ndị mmiri m. Agba mfe okwu na dị mmiri tụsa na anị ṅụọ mmiri. Onwe ọka ezi nwa ṅụrụ mmiri na ọma ntụsa ya na anọ, oles mana m anọghọ n'ilo, mebi na m nọ n'ime rum. Ife atị nnọgo n'ime rum, onwe nke m na-adị emewe, onwe nke m bịa nje n'ụsọ wọl like this, me ntapuo pure water mma aṅụ, atụsa m ya a drop n'ụsọ na close to the wall. Ana m si ọkwa na otu mmadụ si welu ghọta ka o si eme ife mmụọ, and otu anyị si wee ghọta wee si na-eme mmụọ si otu a na-eso gị. Ị na-aghọta? Ntasa obere otu anụ a na ṅụọ nke m. Na going further, mmadụ nwere ike iwere kọpụ kịta anụ a, maybe glass cup, gbanyụ mmiri debe, were nzu were edo kpọkuo ndị mmiri ya wee gbafe okwu. Ọkwa ihe ị chọrọ ka ị marụ ka inye ndị otu gị ọjị, nyefe nzu, nyefe edo anọ ọda atọ. Ọkwa ihe ị chọrọ, iwere kọpụ ahụ gbarụ mmiri debe, iwere ochie nọrọ ana, iwere nya bụ nzu a na-edo a na ọjị a ọdụ sensi dị n'efere, iwere ya wee kpọkuo ha nwa bụ ndị otu gị. Because that water there is already a gateway to ndị otu gị. Ọnya mere m ji agwa ọnụ maka ndị na-agba afa, dibịa gbara m afa ka mmadụ nke bụ mmiri chi m. My brother, my sister, ọ bụrụ na ị na-ege ezi nwa Anedo ntị, for that there is no need for such afa. Because one can make use of any water to connect with ndị otu, with the so-called mmiri chi na mmiri ndị otu or whatever. Like mmiri a kịta anụ wee na-aṅụ, ị na-ebu ụzọ eji agba afa ka ị maragoro ma mmiri ọwụ mmiri chi tupu ị ṅụọ ya. Mmiri ahụ iji asa arụ, ị na-ebugodo ụzọ jekwu dibịa ka ọ gbara gị afa gwa gị ma mmiri ọ bụ mmiri chi gị tupu i were ya wee wụọ ahụ.
Why don't you go and do afa first before you worry where sa? I don't know if people are understanding what I'm saying. So you will iko, you bother media you debe, you will nzu na edo aji there na aka we gbaku ofa, we gbafu okwu. You kucha, ime again. You will mbogge, gbalite nzu the powder of that nzu amanye n'ime that cup. You will kwa edo, you wakwafu okwu. Ife ọ na ịchọrọ ịgbafa ọkwa ile ọma ka ịchọrọ ikpe ị na-ekwu okwu na ịchọrọ ikpe ile ọma iwe tụchalakwa obele edo ikwukwa okwu manyekwa na dati mmiri ọjị iwerukwa ewe kwu okwu ikwucha iwa dị ọjị tụchalụ ile ọjị ahụ tinye na dị mmiri icherizie dịrị mmiri na ọjị ịpụa n'ezi iwopịa ihe awuche ka na-ebunye gị just ka nye gị road map iruzie you figure out how to do things yourself ọ bụrụ iwu na gị meriri exactly otu ezi nwa si ekwu ana m like ndị ya fa na-ege nkụzi mfa na-eche echiche fa na-eche outside the box ihe anụ just a road map ntụnye alụ mkpanite mmụọ ka m na-enye gị ngụ amazi otu ya esi wee mezi about it ihe anụ na-akọrọ gị na ọ bụrụ iwu n'otu a ka ezi nwa si eme nke bọtụ njọsụ na-agbapụtagodoro gị bọọlụ ka ị gbaruzie gaba marụzie ya otu ya esi wee na-agbazi wee na-enye goolu ị na-aghọta iwere ọjị a ikwuo okwu ịtụchara ile dị ọjị tinye na dati mmiri ahụ ịchirizie dịrị mee na ọjị iwepụ ya n'ezi iwe were mmiri a gbafe okwu ikwucha ime gịnị iwere ya ịtụsa n'ala ịtasa obere n'ala ịṅụ adịrị mee nwan nzu a na-alacha nzu anaghị egbu edo a na-alacha ya alacha ọ dị egbu ọjị a na-ata ya ata amami na-aghọta ikpekwa n'ile ọma o iwere kọpụ mmiri a ịgbasa n'ala ịṅụa the remaining one you have done ikpe ile ọma ndị otu ọ bụrụkwa na ị chọrọ ijide mmiri wee wara iwere bọket gbanye mmiri the same method kwa iwekọtakwa ihe ndị anụ a wee mee imechakwa ime gịnị iwere dị mmiri wee saa ahụ ibuhazie n'ime bedroom wee saa ahụ my brother my sister see think everything na your brain ihe niile anaghị akọrọ gị na nobody teach me nne m ekuzi ọrụ m nna m ekuzi ọrụ m onwe ha dibịa kụziri m all these are thought out nya ife ntapụrụ my brain my mind to give me result you yourself you should also think let your brain give you result ọ bụrụ iwu na-eza iri otu ezi nwa si kwuye ka ị ga-esi wee mịa think chee echiche ihe nyere gị ebu road map mmadụ nwere ike irate with mmụọ ọbụla from anywhere including ndị mmiri in fact mmadụ nwere ike even in the absence of water ị nwere ike ịpụta n'iru anyanwụ were ọjị che n'iru anyanwụ kpọkuo ndị mmiri gị gwa ha okwu ịwa alfa dị ọjị jee mee gịnị wụpụ ya n'ezi ọkwa Igbo na-asị na o nwere ha na-akpọ anyanwụ asị anyanwụ na-ahala oke enye ndị mmiri anyanwụ na-ahala oke enye ndị mmiri na anyanwụ na ndị mmiri dị connected so na ị nwere ike ịkwụ n'iru anyanwụ your intention for ịgọ dị ọjị bụ ife matara were ọjị kịta anụ a anyanwụ na-agbala ekenekwe m aja na ekenekwe m ọnụ bụ ndị otu m nwa bụ ezi nwa ya na-edo ọwụrụ ka m na-agọla ọjị anụ ifedotu igudocha ịwa ọjị pụọ n'ezi wụpịa maọbụ ịwụsa that place anyanwụ na-acha ịnọ wee kwudata ikpego ile ọma o without agbadaọ na mmiri ịghọtago ihe m na-ekwu ekenekwe m daalụ m onye jụrụ ajụjụ a I hope na enwe ifugo answer nyere daalụkwa m ya gazie my name is Ezinwa Anedo I come for a total restoration of ọdịnala omenala Igbo cheta na every nkwa anyị na-eme nkwasara aka na obi maka ndị nwere mmasị isonye every nkwa next nkwa comes up on 5th of this March 5th of March being Wednesday that is the next nkwa so ela ya na nkwasara aka month of March ritual ka na-aga on maka ndị nka nwere mmasị isonye month of March ritual and then ọnwa ọrụ mmụọ ọbụla ịchọ ka alụ gị ime ka mmadụ ịchọkwa na ịbata na obi ezumezu Ezinwa Anedo ime ka mmadụ ka isonye na ndị anyị na-etiri ọfọ na everyday na-achụrụ aja and then ịchọkwa na ịgba afa chat me tomorrow bụ oria n'ụtụtụ ebe 9, 10, 11, 12 afa m adakwa akarị 12 just 3 hours 9, 10, 11, 12
chat ya m na WhatsApp agbana m agba drop ozi enye nga aka nọmba ma etinye ego etinyekwana ego ma masị otinye ekenekwa m ọnụ daarụ nya gazie. Help me to share this message please. Thank you.